Ịtele ndị na-akụ ịgba nke na ya. Hey, will you shut up your mouth? Ka ihe gbasara gị? Bịa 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 bịa, ị na-ekwu eri. Chọ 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 gbasara gị. Ọ gbasara gị. So somebody cannot just have fun with his husband. This is husband and wife affairs. Yeah, so stay clear. Ngwa. Laba. Hey. Amakwa m ihe m ji ekwu ihe a. I know why I'm sounding this way. Because unu nwere ike sị na m a na-ekwuka, I too dey talk, you too poke nose, you too do this, you too do that. Onwụ na-egbu nwa nkịta anakwa ekwu ya na ushi nshi. Nga nwata hụrụ na-ebe akwa atụ aka, nne ya ga-anọ nga ahụ nna ya anọrọ ya. Ihe niile mere nga ugbo ahụrụ m ya. I saw it while I was coming. All of a sudden, ụnụ awụrụzie ya, ya wụrụzie ele ahụ ya egwu ụmụaka kpakpagolo kpangolo, ya wụrụzie best husband. I know why I'm saying this o. Be careful. Talky talky. Be careful o. Na-ekwu ekwu. Ihe abụrụkwa ihe marriage wụ all about. Gị were nwaanyị lụrụ alụ mgbe ọla gị na-akụ nwunye gị ka ị kụgbuo ya. What for? What is he talking about? Ọ sị na ogene? Onye ala. Where? we not playing? N'ebe kwanụ, honey mo. Oh my God, I miss you. I miss you too. Oh. Hey. Ewo! Ewo! Woo! What kind of life is this? Eh? Is this what marriage is all about? Marriage awụghọkwa tigbuo zọgbuo. Marriage abụghọkwa tigbuo zọgbuo, kwa nwa mmadụ ka ị na-akụ ihe a ka ị kụgbuo. Ọ bụrụkwa maka na nne na nna ya kpọgara gị nwa ha si gị lụwa, gị werezie emere punching bag. No matter what she have done to you, there is a way to settle this. Ọ bụrụkwa iji nwa mmadụ nwere ọkpọ. Kedu ụdị ihe dị ihe nke a biko kwanụ? Every day, every day. Can't you trust your wife for once? I know what she have gone through because of you. But you cannot even endure even a little mistake because of her. Every day gị na-akụ ya, gị were nwunye ịlụrụ alụ, were ya were belt ịma n'ukwu na-apịa ya ka ezi. Ọrụgodu ma luku ọwụ. Onye ọla hụrụ ihe ọjọọ sị na ihe ọjọọ dị ya ma ihe ọjọọ ga na-emekwa ya o. Ihe nwụkwa ahụ ahụ ekwuo. Ihe ihe udele ọkụkọ sị ihe ejikwa eti mkpu mgbe ebe burule nwa ya akwasị ka egbe hapụrụ ya nwa ya. Na ọka makwa ka ụwa anụ n'olu ya. Ihe m jikwa etinye akwa ka ụwa anụ n'olu m o. Ihe adụkwa ihe akpọrọ marriage. Ajọ oge gị sị m everything is fine. Can't husband and wife play? Yet you are dying in silence. If it's not okay for you, you walk away. Go back to your father's house, you nwere parents. Instead of you to die here. Na ị na-alụ di. Mami, ọtụkwa m ihe o ji na-eme m interview. Na-ajụ m ajụjụ ajụjụ ndị NEPA. Mama, ka ka ịhụta ihe ị ga-eji akụ ịgba. Stupid man. Nwoke ọbụla na-akụ nwaanyị ihe, I keep telling you, he's a coward. There is so many ways to walk away from her troubles if you don't want. Gị rụcha ụlọ ukwu, rụzie Michael Jackson, ekere mgba. Ama nna gị shikwe. Ka ihe ga-emebe gị chụpụ ga m n'ụlọ gị meshi nga pụọ. Kata gị kwe shi. Why would I talk? Gị nụde nwa mmadụ azụ ya ka ụkwa, ama ya ka nga a na-ama aja ụpa. Every day nwatakịrị nọ n'ụlọ ga na-ebe akwa. You lock her inside. Moto juru nke but your wife cannot go out with your car. Gị na-azụ omere ọra one. Ebere ndị ama egwu eluigwe na-enweghị brake gwọkwa gị ka bis. Ana m like inwe ihe ọjọọ. Nwa ihe ọjọọ m ekwuo ya. to evil. Adị m allergic to it. Treat your wife, she is your soulmate. Unu abụọ one, compatible. Sweetie, honey, I am sorry, I am sorry. Peace adị.